ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ ụnụ nwekwerechi ọnwa nọ nọ nwaanyị mba nnọọ awụchasịala na m eyi ụmụnne m ọrụkwa ka ụmụnne anyị n'ala bekee ka ekwere mepe program na ọrụkwa nnọọ ka ụmụnne anyị n'oji bekee ndị na-anọ na Naịjirịa ọrụkwa ka ihe na-enọ ọwụwụ ha nwa ka program a gbogogo ụnụ anụkwaghị ka m ghara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ m za ya sị m na m gwara akụkọ na mgbotowara ya ụmụnne na gị gaa akụkọ ya nwanne nwoke nwanne nwaanyị gị were ya dịka nwanne ṅụ otu nne ṅụ na enwe ihe ị ga-eme ma ọ wụrụ ṅụ na gị gwa ya na ụnụ ga-eche akụkọ ya na enwe nnọọ ihe ị ga-eme ma ọ bụrụ na ụdị ihe otu a metụta ṅụ na gị biko gbotowara ya na ya ga-eyiri nwe na-eji ehi ụra bịa ebiri na comment section na gị kwuo okwu a dịka ịgwaga nwanne ṅụ ka ọ wụ gị onwe ṅụ ka ọ metụtara ya gara ihu sị m na June last year ka e rekọmendịrị ya nwatakịrị rụ nwa ọlụlụ n'ihi na ya nọ na Naịjirịa rekọmendịrị ya nwa anọ ntara ya elee nwatakịrị send ya ma pikchọ ma fon nọmba ma gide na nwa bido kparịwa ya hụ na nwatakịrị mara mma o nwere ahụ dị mpịtịmpị ote ya na-achọ ka nwaanyị ya dịrị ote ya ụnụdị ya na-eji alaiki nwaanyị na ndị nwa na o juru eju na ọ dị nnọọ ọ gbagotere ya elee ya ọ bara ya anya ya laikicha ya na ebido kpawa not only na ọ bara ya anya from conversations ya na ya na-apụ na enwere na ya ghọtakwuo na amamihe na o zuru oke ọ naghị ekwu okwu enyi ha ọ na-echuzu okwu ya ọnụ mmiri okwu ya carefully ọ dị smart bịa ha kpọ gara skuul ọ ya ka ya nabatara nwaanyị ya na ya abụọ ya kpọwa ya ọza ya gwa ya si na ya agaghị eche mgbe ya lọtara ya na ya abụọ gawa ụlọ ọgwụ ga-amara ihe kwesịrị ka ha mara na before ihe ya na ya abụọ na-eme abaghị na ọ ga-awụ ihe ishi awụ n'ihi na when two persons nọ n'ime relationship bịa fall in love mgbe ụfọdụ ị ga-ehi ha danger ha asị na ọwụ danger na ihe ahụ ị na-ehi ha na ọwụ mmanụ aṅụ na onwe ihe dị otu ahụ before love ebuchalie ha ha ga-aghọtazi onye ọbụla ewere aka anya zodewe na end up together ka ha mara ihe ha kwesịrị ịma na ya ahụ na ya ọ nabatakwana ya ka ha check their medical compatibility na ọ ga-abịa ụlọ ọgwụ ga-ele mere ya test genotype and blood check scan or result send ya na ya nwa ga-emekwa ihe ndị ahụ na ala bekee ebe na sendkwara ya result ka o were hụ ka nwa ya sị oke ọ gakwa n'ụlọ ọgwụ na big hospital n'ihi na ya gwara ụlọ ọgwụ ebe ọ ga-aga ọ gakwanụ di ya gbaa kaadị ya ndị ya mara te kaadị ụlọ ọgwụ ahụ na-adị gbaa kaadị ga mee test ihe ndị ya si eme ma kọchọ everything nyocha zacha result ya pụta result ya dị excellent for scan ọrịa na ya nwe mekwana eke na ala bekee ebe ya nọ send ya ọwụ na ha dị oke no problem ha dịzie serious na ihe ha na-eme nwaanyị mba nnọọ ọ ya ka ya nyere nwa anụ ntara akpara June ahụ July August September ya elota ka ya eloro ya ekwesịbaghị ilo but because ya nwere akwụkwọ and ya like this girl ya chọzi ihu o ruteziri mgbe o rutere ya na-adị ya ka mmụọ ya na-anụ n'ala bekee ebe anya ọzọ ga kpọara nwa ya were oso were ije lowe lorute bịa akwụ ụgwọ isi ya nwanne ya nwoke ka ya toro direct elewe si ya na brother nọ ya na ịyetọkwana nwunye ya na-ayọta okwu na ya gbakwara speed na ya matara nwa nọ na June na onye ihe opportunity ịmata this girl lerukwenye ya anya ha nwa ndị nọ na Naịjirịa ya gwa ya sị hapụ ya dọngwere na enweghị onye wụ sent n'ọhịa ya gwara kedu ọkpara nne ha ka e torochiri ha niile agwakwa ya disem na nwa nọ mara mma ụmụaka mara mma na Naịjirịa na ha na ihe ha na-eme ekpughere ihe ha na-eme na nzuzo na ị ga-agba ọsọ nwa mara mma na ọdị ya ị kwesịrị ka ị mara past ya ebe ochi mara ebe mmiri mara na ote mmiri chiri mmanya na ebe ọ madebere na na-eji ike amakwụrụzi ụmụaka mara mma na Naịjirịa n'ụdị a ugbu a na ya gwa nwanne nwoke na okwu ya kwụ ọtọ nye ọbụla aka wetara na anya ga-ele ma ha sị oke last born ha ke ha niile tochiri ke nwaanyị ele sị na ọ mara mma na ya laikiri ya na ya nwere choice na ọ mara mma na ya laikiri ya na brother ha na ya nwekwara anyanwụ anabata this girl anabata ya awụta echi kpọrọ ụmụnna agakwa ụgwọ isi nwa anụ ntara ya lụọ ya lụwakwa ya lụcha gwa ya sị ihe mere na ọ ga-ahapụga Lagos ebe ọ nọ erege azụghị ahịa na ya nụrụzie n'Ọnịcha dịgela sị mba na Lagos na ọ ma anaghị ahụ na ọwa ebe biznes ya nọ n'ọkwa n'ebe ya ga-eme azụli ahịa na ya na like ihe ọbụla ya na-eme ọ na-emuvu emuvu ya na like ị na-eme biznes ata ya daa n'ofu ebe because of location of that business ya gwa ya sị in the first place na ya chọọ ka ọ na-emezi biznes ahụ ọ na-eme
na ya ga na-atọlachitara ya ụmụ ihe ndị a na-emuvu na ya ga-echenjiri ya biznes tige na biznes mepere biznes ga na-eweta ọkpụrụkpụ ego na ya ga na-ese enweghị ndị ya ga-ese ndalata ya ụmụ heavy duty equipment ndị a ka ọ nọrọ ebe ahụ na-ere ọ sịrị ili ọ dị very happy so okay in that case na ele ebe ọ chọrọ ka ya si ya ga-aleke ka ọ nọrọ n'Ọnịcha ọsọ oke ọ ya ka ọ chọtara ya gwara na a ga-achọta shop ọnụgide tọn ha si no na ya ga-aleke ka shop ya nọrọ n'Ọnịcha na ya ga-aleke ka shop ya na ọ nọrọ n'Owerri ya jụọ esi why ọ sị ya na ọ wụ ebe ọzọ ya laikiri na another city ya laikiri ya jụọ esi na ụmụnne enweghị onye n'Owerri na ọwụ Ọnịcha ma parents ya ma ụmụnne onye ọbụla na ọwụ ya na ha anaghị aga ibi na ya ga-achọtara ya ụlọ ebe ọ ga-anọ alone n'Ọnịcha nwunye ya si mba na ya chọrọ ya n'Owerri ya gwakwana ese nwere onye ya ma n'Owerri na ọ ga-aga n'ije ya si yes ya so oke ya na ya kpa ya nọ n'Owerri ka ya ga-agarịrị ya wee bịa ga-ebiriri na ọ wee bịa ga-achọtara ya so oke time ya eji agashi eru ya gashi 2 weeks ka ya nọrọ okpo resort gwa na ya arụla ime ya ṅụọ ya obiọma kpaa onye ọbụla dị happy nke anụ tọrọ chọtara ụlọ n'Owerri ya kwakpo ya zụchara ya ụmụ ihe a property ndị ọ ga-eji biriwegodo ya gwa esi ka last born ya bịa nyere ya aka ma ihe arenji ebe ahụ marakwa n'ebe obi ebe a ka ogoro bido tụwa oyi bido nwa kpọkpọ ha bido nwewezie Russian code oju everywhere bido jụọ oyi gagwu subara ya hụzi nwa anụ dị ya na-ahụbe ya mbụ n'ọwụ na nwanne ya nwaanyị nke last born ha nke ya onwe ya etokwere nwunye ya toro the girl and nwanne ya nwaanyị ahụ nwere nsọpụrụ ọ bụghị onye ga-eru m nso ga-esi like ya ọ maara ọrụ ya ọ na-respect ọ na-ehicha ụlọ ọ gagburu onwe ya n'oji oji isi ihe ma ịsa ihe ma gịnị anaghị atụ ya and ọ na-respect ya nwa nwoke ma ọ fọzikwa nwunye ya so nwanne ya nọ last born ọ na-emere ya ihe believing that ị ga-achọrọ ya sọkọsọkọ ọ ị ga-eto ya na ọ very lovely girl na ọ bụghị onye mmadụ ga-asa achọghị na ọ bụ onye ya gwara ka ọ bịa mara ebe nwunye ya ebikwe n'Owerri ebe ọ chọtara nyekwere nne ya ka ebe ọ dịla ime ka ọ hapụ stress too much nwunye ya si lalayo na ya na-edere ịkpa enweghị ya na ya bụ ga-ediscuss ya siri ili na ihe abụọ ya na ya dị discuss ọ ihe mgbe na ekwughị gbasara nwanne ya nwaanyị ka ọ bịawa ọ sị ya no na ya na ya abụọ ga-enwe deep discussion dị very very important ya so ka ya join nwaanyị n'ọsị n'abalị ruo n'abalị ya kpoo ya ọ sị ya biko na ya ma the reason ya ejiri chọrọ ụlọ n'Owerri ọ sị ya no na enweghị onye nwere n'Owerri in the first place na ọ ya nwa ji aka chọọ agent chọta ụlọ were agent nweta ebe dị mma na ejikwa agent achọgakwa ebe shop ya ga-anọ na site na ihe ejiri sị ka ya gawa were to avoid isiokwu ụmụnne di na ya achọghị isiokwu nne di achọghị isiokwu ụmụnne di ya achọghị nke ya na-ekwu asị ekwu na ya achọghị mmadụ esi lekwe ka ya sịrị na ya wee very quiet person ya amaghị ekwu ka mmadụ hapụ ịghọpụta ya ọka n'ọnụ ya jụọ esi why o ji ekwu like that na ọ bụ ụmụnne ka na-ekwu okwu ya ya naghị asị ka nwanne ya bịa biri with her na ọ bịa nyere ya aka na condition nọ na marakwa n'ebe obi adị ama ihe eme nwere ike kpọọ international number ọ gaghị onwetaghị ya wụ na ya baa n'ọrụ because ha abaghị ọrụ a na-agbanyụ fon o nwere ike n'idie mmadụ o nwere ike kpọọ senior brother ọ kpọọ nwanne ya nwoke ya etoro ọ kpọọ last born ha rụkwa n'ole ha dị only 3 onye ahụ enwe ike gbarute ebe ahụ ọ wụrụ ihe polisi ka ha ehuji ya wụrụ ihe intimidation ka mmadụ ibe emege na-ajọ ntụ na onye ka o nwere ka ha wụchasịa na ụmụnne kwesịrị ịma ebe nwunye ya bi na onwe ihe ọjọọ wụ na ya na ha ga-eji ibi na enwekwara ike ga-abịa n'ụlọ hapụ ikpe na fon ya sị na ya na-ekwu na ya na-ekwucha ka ya ghọtagaghị ya na-ekwu na ya achọghị ya jụọ esi wọtọfụ ụmụnne ka ekwe na ya sị na ụmụnne ka ya na ndị ahụ ya na ha na mgbe from the time ya na ya abụọ ji kpawa na ugboro ole na ogbole ka ọ na-asị ya were fon nye nwanne nwere ka ya nyere ya gwara ya nyechara excuse na ya na ụmụnne ya that rapport adịghị na onye ọbụla na-efesi front onye ọhịa ha wụ n'ụlọ ha wụ your own ya too onwe mbụ si lelele ya banye na ka ọbụla ya sị na ọ wụ eziokwu ahụ o kwuru mana ya nwa asị nwoke and asị di ya ọwụ na ọwụ ihe ya kwuru ọkwa na ihe ya chọrọ na ọwụkwa na ha otu a ga-esi eme na ụmụnne nwanne ya nwaanyị ka nta ọ ụmụnne one of them at least kwesịrị ịma ebe nwunye ya bi ebe ya na-anọghị na Nigeria ọ gwawa ya sị the only time ụmụnne ga-abịa ngala umieshi na ishela bekee elo umeghị invite nọrọ present nke ọ ga-awụ aghacha ọnụ enwe ka ya rara anya o soro ha otu eshiri anya ọ soro ha otu eshiri kwuo ihe ọwụ a ga-asị ya kwuru ma ọ bụrụ na ọ nọghị around na ya rakọla eweta ụmụnne na ya achọghị that association na ya ma ndị lụrụ ya makwa ụmụnne di na enwe onye na ibe esega na ihe emega avoid no problem ya achọghị koji na ya like hụ ya sị no na ihe ahụ na-ekwu na enwere ụtọ sound na ele ihe ga-agwa senior brother na ojikwa anya no na ọ dị mma na ochie ekikwe ya na ihe a ga-apụkwa ụka
na at least ke last born ha bịa ya sị na ya agwacha nne na ke last born ha always okwa we young girl ya nwunye ya na enweghị problem mana nọ ndị dị ka ya na-anọtaghị ekwuo ka ahụ nọ na ke na ahụ na ya achọghị na ya nwere ihe ya na-eme avoid ya ekwu elukwu ala wee iwe wejiri iwe dis ga-ekwechiri ya sị oke nsogbu anụ ya gba ya nkịtị ọ ya ka ya gwara ya sị ngwa na ihe mere n'ụwa na onye ya adreesị ebe obi ya nwee ike onwe ihe ya chọrọ isendịrị ya ka ya sendịara ya na ọ gwa ya sị ya yuzo DHL ya were DHL office na Owerri nye so that ya ihe ahụ bata na Owerri ya gaghị aga were ya ya na-ajụ onwe sọ gịnị bụ ihe dis girl kwukwara ya jụọ ya sị oke ugbu a na ọ dị ime na what of ọmụọ nọ na-akọwa dat ụmụnne ya gaghị abịa eleta ya sị enweghị any one of them ya na ya ụlọkọ ọgụ na ya mụọ nwa ya galite isi ya ga-ekuru nwa ya gaa leta ha n'Ọnịcha gaa Ọnịcha ha hụ nwa ya hụkwana ya onwe mana ha nwee ịbịa n'ụlọ enyi ya mụrụ nwa no dịkwa ha allowed ya sị mba gbanyụọ fon na ya ga-agbanyere dis girl na o nwere ihe ya na-edere chọpụta na ihe ote nwa gị ya na-eche isi ebido gbawa ya ụjọ abịa sị ya abanye kwa gịnị ihe ya nọ n'ime ihe ka ugbu a na ihe ka steji ugbo ka ya nọ nwanne ya nwaanyị akpọọ ya jụọ ya sị elekwana mgbe ya ga-agakwa n'ụlọ nwunye ka ya gakwa ga eleta ya gwawa ya sị ya na ọ ga-aga ibido bugharịwa ụmụnne maka nwoke ya toro na lasbon ha maka kedu ọkpara na-abara ya sị lee otu nwatakịrị ọ lụrụ shiri biri naanị enwe nwunne ma ebe obi na-ele otu ha ga-eshi ihe ha mara mgbe ihe gawara rọng ọ gịnị nwe ihe ọ atga na ọdịzi gị kọntrol gị ka ya nwa kọntrol gị na gịnị megere nkịtị ya na ya bụ na ejikwa ha aka mara ya ka o nwere ihe oriri na ọ lụrụ nnọọ nwaanyị nwunye ya hapụghị eholo Ọnịcha gaa kwụrụcha ụkwụ ụgwọ ụlọ n'Owerri biri naanị ya na-enwekwana otu nwanne di ya ma ebe obi ọ sị na ọ dị oke na ọ dị comfortable with that na ọ bụ ihe anụ ntara ka anọ n'elu ya na-ebugharị ha ya nọrọ nga na gwawa nwanne ya gwa nwanne nwunye ya si ya biko na ya na-arịọ ya na lee ihe na-esere ihe na-arịkọ na apụrụ ya na nwanne nwaanyị okwu na ọ dị mma na o kwesịrị ekwesị nwanne nwunye so ọhụbeghị ihe na mmadụ onye nwanne ya nwaanyị wụ na ọ ga-eji anya ahụ ihe ọ chọrọ ịhụ na ya dọ nwere na enweghị nitin ya ga-agwa na nwanne ya nwaanyị mana obi firi azụ na o nwere obi nwoke ya jụọ esoke na ya biko nyere ya aka gaa mata nga obi n'Owerri ka ya dịgodo shọs lekwa adreesị nga nwunye na nwa bụ n'afọ ya ngwanụ nwa ya bi ọsọ wụrụ ka ahụ na nsogbu anụ na ya ga-arịọ ya gwa kama ya gwa ya sị ya dị stranded n'Owerri na onwe ihe ga-eme ka ọ sị ya gawa na họtel ma o nwere o mefukwa enwekwuru ike gakwọrọ igwe họtel mana ka ya tara igodo that one ọsọ oke chukwu eme ebere nwanne ya nwaanyị ka e toro apụta Owerri mme n'oge ha ngegara sọnwe ya echiche ihude ya kpọọ na fon na enwere ihe bịara ebe iburu n'Owerri na chejikwe na biko ka ya na ya nọtọ n'ụkọtị ya lawa ọgwa pikiri ihe kpọga ya ebe obi ya wụ na obi 1 bedroom flat furnish cha ya ọ dị oke na ọwụta ka nwanne ya nwaanyị shi mata adreesị ya sendịara ya adreesị ebe nwunye ya bi nwaanyị mba nnọọ mza ya si ya ga-amarịrị ihe gaga on na enwere ihe nwunye ji ọchọ ha asosieshọn ya na ụmụnne ya were adreesị a kpọọ ka ya toro ka nwoke ya toro were adreesị a sendịara ya si ya na ya lekwa adreesị ebe nwunye ya bi na ihe ahụ ọ na-ekwu ihe ahụ o kwuru na ya nidiri ịyịtụ dis girl ayịtụ ha nwa nọ na Naịjirịa lerukwe na-enye anya na ọ dị ka ihe chọrọ play out na o nwere ike ibelieve that na ya na-agwa nwa nka ụmụnne ebe ọsị na ọchọghụ that association na dịtị na ya mahụ na ha dịkwa n'ole n'ụlọ ha na ha hụrụ onwe ha n'anya na nwa nwanne ya dịtịbugoro time for esemokwu na okwu na ụka na nwanne ya nwaanyị amatala adreesị ebe obi send na ihe na ọwa adreesị ebe nwunye ebi na once na nwaanyị na ọ ha gị around there maragodo lewe ma cheki ma nwere ihe ọ ga-ahụ movement ọ ga na-ahụ gaga on ebe ọ wụrụ plant mmadụ ebe ya plant mmadụ ka ya mara na ya ma ote nwaanyị ya lụrụ gị isi ọchọghị ụmụnne around ha ọ ga-ebiri naanị ewute ife afọ ime ọdụ chọghị enyemaka ọ chọghị n'ididi ha nwanne nwoke si nsogbu anọ na mara na young boys na Nigeria ha mụta ha na-eshi eme ihe nwanne ya nwoke anọ ga-bido feed wee send wara information wee na enwere ụmụ nwoke abụọ 2 boys ya na nwunye ebi ofu dị 5 years the other one dị 8 years bụ ụmụaka abụọ na-aga isi n'ụlọ ego here ha gate ha gawa school mgbe ụfọdụ ya na ha na-eso shi na that estate ya walk ha down to their school school ha ụmụaka na-aga nọ nearby ya nwa na-eji ọkwụ ya gụere gate pụta walk ụmụaka mkpọga ha na school laghachikwa back ya jụọ esi amata onye ụmụaka ahụ bụ nwanne nwoke atoro ntị ala gazie na school ụmụaka ahụ ebe a ka o megezi investigation ya wụ na nwunye registara ụmụaka ahụ as ya nwawo the mother of
na ya nwa the mother of those kids. No information ọzọ nwanne nwoke nyere ya. So okay na ya gaa na village ha ga-emewekwa investigation n'ihi na ya bịa jụwa necessary question ya kwesịrị ịjụ. Ịhụnanya ya nwere ebe dị girl nọ na gịnị na ya just sendere ụmụnne ego so ha gaa na enwe onye bịa jụwa and all just one day ka a bịara nara list mee ihe lasha bịa mewe prognose we jụọ necessary okwe na onye gwara ha. Oya ka nwanne nwoke gara na village ebe nwunye tụrụ ntala jụwa ese ajụjụ ahụ like a stranger. Onye ọjụwakwana ajụjụ eghewe ọnụ oghe na that lady amụọna nwa nọ 8 years. Ihe a nwa ọ mụrụ mgbe ọ dị very young. Mgbe ọ dị ebe 15 years or thereabout ka ọ dị ime ahụ. Adanne ya bịa kpọrọ ya n'aka Adanne ka ọ nọrọ mụọ nwa ahụ. Adanne ya amụcha ya ọmụcha nwa ahụ nọ na Adanne send that to village. Akpọlatara mme village so nwa ahụ agalitela isi weta aka ebe like 5 years ya mazi onye ebe ha kpụgara ya ọ nwa nwoke. Na ya nwekakwa information na ọmụ ọnụ ọzọ but ya ahụhụ ya nwa n'afọ ime ya ahụbe ha hụ the lady n'afọ ime na oke mbụ ahụ ka ahụrụ ya n'afọ ime before Adanne ya bịa kpọrọ ya ọ nọrọ n'aka Adanne mụọ dị nwa akpọlataziere mma ha ọwụzi ka mma ha nwụziri ka ha masịghị onye kpọrọ the boy wụrụ Adanne kpọrọ the boy and ọ lọla di o nkwere ike ọ bịala kpọrọkwa the boy. Na nwanyị mba na this part of this ladies ha past na ọ gwaghị ya dị ha aware of it na enweghị otu o shiri gwa ya mahụ ya. So okay ya gwa nwanne nwoke sị na ya enyekwele gap ya gwa nwanne nwoke sị o zodeshi ike ka ọ mụrụ ma ọ mụrụ nwa ka abụọ ha ọgwụkwa nwa ya mara condition ejiri mụọ ka ahụ. Oya ka nwanne nwoke tụrụkwara imi ala chọpụtakwa das na ya nwa ma ọ dị lady mụkwara nwa ọ dị lady mụkwara that same ke ntakịrị ka ọzọ toro ya bịa chọpụtakwa na e nwere another man na-abịa evisit nwunye and ọ ya na that man kwụrụ mụọ nwa ya ka abụọ na nwoke mana the guy amụọ na alụọla nwaanyị mụọkwanụ nwa na ọ ka nwunye lụrụ di ka ọ bịa kpụrụ that boy ka eji aka elekọta nwa ya. Ihe mpa this boy na baby papa ya na-emezi ya visit ya na ya bụ ọkwụrụ mụ the second son. Ishi gbawa ya ishi ekwuo ya gbanyọ phone and ihe a niile bịagacha with picture. Nwanne nwoke kpuru face cap nwa ha idea oge mgbede ọ ga-ọlọja mgbe o rutoro aka ebe system ya na-erugharị mma ntụkwa mmadụ dị ya na nwanne nwoke na ọ ga-ema na enweta oche enweta all these things ya amaghị. O send there pictures of these two kids and pictures of that man na visit ya some weekends ya na abụọ a na-akọwa na ya na abụọ kwụrụ mụ nwa ya nwoke ke ntakịrị ahụ n'ihi na mgbe ụfọdụ the man na-akpọrọ nwa ya ke ntakịrị ahụ pụọ some weekends ọ kpọrọ the boy laa ka ga-afọ na awụrụ ka etoro ka isi ka etoro eto. Mgbe o sendechara all these pictures ya lock up ego ya si nwunye ya ga-esend ya na account because ọ chọtala warehouse ebe ọ na ya tọlata ahịa ebe a ga-paaki dị ngwa ya na ọsọ chọtala ya lock up and ọ rụkwa n'ime ọ gagakwa na register ala esendere ego ji register before ihe ndị a niile abụghashiwa ya na akpọzi ya na-ekwutekwa ogwu isendere ego na ya nọga na-ewere ya iwe na ya nwere nwaanyị ri ime ya na-akpọ fonu bido wewere ya iwe ya akpọghị ya 2 weeks enwe otu eshiri gbee na fonu o sendere message that nye nwere dia na ya lụrụ nwaanyị tụọ ya ime gbotowe na Nigeria na ọ na ya nwere ya mana ya nwere onye ọcha ya na ya abụọ bido na-ele ihe ejiri bịa lụwa ya gwawese ya gbozie ya gwawese that na enweghị ihe ezori mana o cheki onwe ya ọfụma ma nwere ihe ọ na-ezori o jụọ ese ele ihe mere na because of ya sị enwe nwanne ga-abịa na ọ ya wizo ihe ọ ya sị ya no na mbọchị nta ka chia na owere nchi na ya bụrụ ka ya chọrọ ịba ọrụ na ka ya bata ka ha ekwuo ya bata time a na-eji abata exactly 6 p.m. lekwe phone ya meaning that ohi gị ụra ọ ige hụ na ọ chọrọ ịma ma enwere ya otu esi mata ọ ya ka ya kpụrụ ya si ya nne ya si na ya gwa ya nke wee eziokwu na ọmụọ na nwa before ya bịa lụọ ya okwu nwaanyị mba nọ ya bara ya jụọ ya again so ọmụọ na nwa before ya bịa lụọ ya okwu ya na-ajụ ya sọkwa ya ka ya na-ajụ na enwere otu o shiri mụọ nwa before ya bịa lụọ ya ọ sị ya yes ya jụọ ya ụmụ ole ọ sị na ọwụ abụọ nwoke ka nwaanyị ọ sị na ọwụ boys how old ka ha dị ọ sị the other one dị 8 years nke ntakịrị dị na-aga 5 years ya jụọ ya sị na ya ekwesịghị ịma gbasara this part of her life before ya bịa lụọ ya agwa na ya dị sorry na ya chọghị ime iluzi ya na ọ nwere ya mana ya gwa ya egbu a na o nwere ike ichenji mind ya na ya hụrụ ya n'anya too much ya chọghị iluzi ya now ka ya lụwakwara na ya lụchaa ya hụ na o seke ole
ọwụ chọghị ịgwa di ya gwa atọ latọ o wee sị ya gara gwa ya mana ya na-efi ya na-ele anya ka ya mụcha nwa mee ya obiọma ya gwazie ya jụọ esi nwoke ya na ya bụ ofu nwoke mụrụ ya ụmụaka ahụ ya sị mba na the first guy mụrụ ya nwa nọ mgbe ya dị obere ka ya mụrụ ka isi then ka the young guy ya amazighị were abazi ya nọ n'ọgala South Africa na ya nọ n'ọnọzi South Africa na ya na ya bụ no communication na ya nwere ezige nwa ya what of ka abụọ na mpa ya na-ewetakwa support ya jụọ esi mpa ya ọbịala ebe ahụ ya rentị ebe ahụ obi n'Owerri na ya pọsụ ya jụọ esi biko na ihe ọbụla ya na-ajụ na ọ gawa straight to the point ya mezire ka na-repeat onwe na the man ya na ya kwụrụ mụ nwa ya nwoke ka abụọ na ọ bịala ebe ahụ n'ụlọ elu Owerri ebe ya kwụrụ igwe ụlọ ọ sị ya yes na mgbe ọ bịara ịkpọrọ nwa ya wee sọ ọ bịara ihe ka ọ bịara ọ kpọpụtara nwa ya n'ofe gate ọsọ bịara that day lakwa the next day because of mmiri zo ọkọrọgbada ya elewe si nne ya si o ya rentara ya ụlọ ọjụ na enwe nwanne ga crush ga kporozi ụmụ ya ọ mụrụ na awụ ya na ya bụ ọ mụrụ kpokpute ya n'azụ ha ewere ego ya n'azụ ha yet ụlọ ya kwụrụ ụgwọ na enwe nwanne nwoke ọ nwanne nwaanyị ọ nne nna ya ga-abata di ya onwe mind nwoke na-arịbu ya elu ya na ya bụ ọkwụrụ m nwa evisit ya n'ụlọ ya kwụrụ ụgwọ ya hie n'ọla the next day na ọ wụrụ ya ụtọ ọnụgodo tebụl na round na ọ wụrụ ya gịnị ka ọ ga-eme ọ sị ya biko na ya gbaghara ya dị sọ ya gwa esi nsogbu anọ na ofe na amahụ ebe obi ya kpori adreesị nke obi n'Owerri gwee na ya ga-esendịrị something na WhatsApp na ya na-ele anya ka o ji ọnụ ya kwu mana ebe ọ na-ekwughị ka ya gwa ya na enwe ihe zoro ezo na onye ọ na-alụ n'oge ma na enwe ihe ego ya na-ege ejifu ego achọta ma ya ọ na-achọ ịchọpụta esendịara picture of ụmụ ya abụọ and nwoke ya na ya bụ ọkwụrụ ụmụ nwa ya nwoke ka ntakịrị gwa esi ihe awụ ụmụ gị this man nwoke na-evisit ngị na ya bụ ọkwụrụ m nwa mụnwa na ya onwe ya n'ụzọ ala bekee wee rụọ esendịrị ya ego kwara ya ugwu ụlọ kpekpo ya nwa ọrụ ime ya kwedoghị ka ọ mụọ nwa ya nọ ntakwara n'ọsọ wụrụ ya nwe nwa wụrụ onwe ya nwe nwa o kweghị ka a mụọ nwa n'udo bebi papa ya abịawala bebi papa ya abịawala na ọ gịnị mekwara na ka abụọ ya na ebe o ji mụ nwa ọ mụrụ ọlụghị ya ọ gwawe na the man already na ọ wee married man mana nwunye ya anwụọna ọ kpọkọrọ ụmụaka nke ya ya achọghị ịlụ ya like the man ya achọghị ịlụ ya na ọ mistake ya na ya bụ o ji mụọ nwa ọ wụrụzie ya nwa ga na-esendịzi ego eji azụ elekọta ụmụ ya na ọ because of ụmụ ọ mụrụ ndị ọzọ ka o ji sụ ime ụlọ ya kwụrụ ụgwọ na ụmụnne enwe nke ga-abịa na ihe ahụ ọ dị mma ya sị na ya dị sorry na ya dị very very sorry biko ya gbaghara ya gwa esi ihe mere n'ụwa na ọ ga-abịa jikere lawa na ọchọ ịga Lagos ebe ama ya na ọ ga-abịa relocate agawa ebe ahụ na ọ chọkwa ịnọ n'ụlọ nne na nna ya fine mana ọhụrụ ụlọ ahụ n'Owerri ya sị na ya chọrọ ịgbachi ụlọ ahụ na achọzighị ebe ahụ na achọzighị ihe that place na ọ ga-abịa nọrọ n'ụlọ nne na nna ya ọ gawa Lagos ebe ahụ ọ nọbụ before na ọwụ ya nwa ga-akwụ ụgwọ ebe nwoke ọzọ ya na ya bụ bebi papa ya ga na-abịa edina ya nọrọ ala bekee na-agba mbọ ọsọ ụmụnne ya ga-abịa nwoke ga-abịakọta na ya achọghị ogologo akwa ka ha hapụ ịhụ ihe ndị a niile na ebe ihe ndị emecha napụta ọ gwaghị ya na ọ ghọrịrị ya ọmụọ dimkpa abụọ onwe mgbe o mepụtara ọnụ gwa ya na ya atọọla ime mafọsịkwa ịmụ mụ abụọ ya kwara ya ugwu ụlọ kpọrọ nwoke na ya bụ ọkwụ mụọ ka abụọ akpụke a na-abịa ọbịa ọla mgbe ọ sara ya makwa ihe wụ na nwoke visitiri nwaanyị ya na ya bụ ọkwụrụ m nwa nke nwaanyị ekwere meghere ya ụzọ ọ rahụ ebe ahụ chie ihu ọ lawa and ọ dịra ya ime na otu ya na-ele na obi na onye otu esi ekwughị ihe mgbe na obi adịghị ya mma na achọghị ịbịa kpawa isiokwu na ya paakị ngwongwo ya na nwanne nwoke ga-abịa ebe ahụ bịa gbachie that house na that man ya na ya bụ ọkwụrụ m nwa ya nke abụọ provide ya shelter dị n'ọmụ nwa ya mara ma ya nwe nwa ma ọ wụ the other man nwee nwa na ya gaghị na ebe a na-akwụ ụgwọ ụlọ ebe nwoke na-evisit ya ebe ọ na-achọghị ụmụnne ya chọkwa na isendị ụmụnne ka ha pị poison ha because ọ chọọ ha wọchọọ ha na ọ chọrọ ịnọrọ onwe ya na ọ gaga nọrọ onwe ya na nwa mba na ọ wute nwanne nwoke shi tụọ daa ara agbagodi ya nwanne nwoke gwa ya sị na ya ga-abịa na Friday na ebiko akwa nwanne nwoke di ya jiri ozi asị ya enwe ike evacuate ya ebe a ka ya gbachie ya n'ọwụ ebe a nọ n'elu ugbu a nwanne dị gị na-arịọ ya ọfụ iche ọ bụla otu mkpụrụ nwanne nwaanyị wuo ke bịara visi ọ gbaghere ụzọ wuo onye ọ na-ekwedo n'okete ọkwe onye o ji arịọ gị ka ahụ na-arịọ ka ahụ agwa ya na ya gwara ya agwa na ya gwakwa di ya na ihe nyere advice dịka ote nwanne na-eche enye nwanne advice gwa ya sị ya gwakwa di ya na ya ezokwerela edistin ọsị ya wepụrụ ya ọnụ na tangod na oshi ya n'ọnụ gba and okwu ahụ adawana today and ọ dịghị mma otu ochi adaga na enwere ihe ọzọ ya bụ ya ga-eme na ya nwụ na ya ga-agbaghara na ya biko gbaghara mewe ebere ebe ọ dị ime ya gwa ya sị o kporo na nwanne ya na ọ gbalịala at least o nyere ya advice ọnụ ọwụ na ọ gwatọtụrụ ya
gwatatụwa ya na ya gara ma ya ga-aba ma ya gaghị aba na ọ ghọrịrị ya nwaanyị mba na mgbe akụkọ na ogbotowara ya ụmụnne na ọ wụrụ gị ị ga-agbaghara this lady ọ wụrụ gị ị ka ga-akọntinu onye na-alụ ya ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme ugbu a na nwanne ya nwoke on the course of itel this lady chọpụta short distance nwanne ya nwoke ahụ na this lady wajọ mmadụ ihe niile pụtara na ihe niile ọhụga onye gị information onye gị feedback to diọkpara nne ha na ya chọgodo na ha nwa aga anabatakwa ya again because ọ ya nweburu ụzọ jụ ha na ha agaghị na ọha ndị ha ga-ekwe ya batazi na m judelu unu biko ọ wụrụ gị ga-agbaghara nwaanyị dị otu a kedu otu ị ga-eshide nwanụ agwa ụmụnne convince ya ha ka ha onwe ha nwekwa ike gbaghara ya na ọ gịnị ka unu si ya mee at this point ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotowara ụnụ enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gbotowara ya na ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị unu